Ọhaneze na-ege ntị, anyị abịakwa ọzọ n'ụbọchị taa. Anyị na-ekele gị dịka isi wee na-esonyere anyị na ya bụ mmemme egwu ọdịnala. Dịka anyị wetara gị n'oge gara aga, anyị wetara gị ọmarịcha egwu ọdịnala. Na nke taa, amakwara m na ya bụ egwu n'eziokwu na ọ ga-amasị gị. Maka na anyị jere obodo a na-akpọ Odinala dị n'Udi. Nke taa, ha ga-ewetakwara gị egwu ndị ọzọ dị iche iche bụ nke ha na-egosipụta. Onye na-ahazi ya bụ egwu ọdịnala bụ Ada Igbo Juliet Ada Gburugburu. Maka na ọ na-abụ ụzọ dị mma aga anya ugboro na-abụ. Nya ka anyị ji wee lachikwa na ya bụ obodo iwetara gị egwu ọdịnala ọzọ bụ nke ha ga-egosi anyị. Tape ndekwa. Igbo ndị ọma na-ege ntị, ma Igbo ndị ọma bụ ndị na-ekiri ya bụ mmemme egwu ọdịnala. Ekene m gị dịka isi wee na-esonyere anyị na ya bụ mmemme egwu ọdịnala. Ndị na-azọla anyị ya bụ ụkwụ egwu bụ ndị Ofu Obi Cultural Group Udi dị n'Enugu steeti bụ ndị anyị na ha nọ. N'eziokwu, ndị Ofu Obi Cultural Group ga-eme anyị obi ụtọ dịka anyị ga-aga n'iru. Igbo ndị ọma, ama m na unu marụ na anya bụ egwu ọdịnala, marụ na ọdịnala bụ gịnị ọdịbendị. Ya bụ omenala anyị dị arụ anyị, omenala ndị dịkwa arụ ha. N'eziokwu, ha ga-agakwa n'iru n'imetụrụ anya bụ ụkwụ n'ala.
akede nkonko winono okwe mere nwanyi ụtaba jeje ama na ụtaba ego nyaka m na ebere kwa igbo bụ igbo kedizi ejekweta ekene mma ka mara mara igbo na anyị na-eri ndụ ọbụrụ eziokwu nyaka ugwu mbọ ji necha m ogbu ọja anya m ọnụ na-eke na abara ya mba si na njana na nsekarịkwa nwụrịnwụ ka nkene ndị rive ndụ ọma bụrụ eziokwu ị na-eri ndụ bụrụ onye igbo chetekwara ibe ndụ ndebe anya ibe mere eme maka na onye erighị ndụ ọma nwụọ ọnwụchi ya anọkwa n'ike nke egbughi onye ọma nwụ ya n'ebe mkpọrọkọ na-egbughude na ọnwụọ ọnwụchi ya o ji eme asụcha akwa ebebe ọdụ oti nkuti ka nke ọ na-abe nne ọma bụrụ eziokwu igbo bụ igbo ka mgbadobe kene o nwere ka o si abịa m n'isi mgbe enuwe anọsa echeta m mgbe gboo
mgbe eji dị n'ukwu ụkwa mgbe na-eme na wurigide mmanwụ mgbe ọ na-eme ọta m ka o si ata m ewere m ụtarị debe n'aka mmanwụ koro nze kọrọ ọzọ gbadobe koro ogori nwaanyị kọrọ mmadụ ya na-abụọ kọrọ aka kọrọ ngwọrọ kọrọ ada wee kọrọ ọkpụ wee mebe mmanwụ maka na mgbe abụ m na-emere onwe m mmanwụ na ọ na-abịa m n'isi Igbo ka m bịa kene o nwere mbọsị njele agụrụ omume mmanwụ ndị nze na ọzọ wee necha m anya kwee n'isi ịmakwa na ejekwuru m ọ bụ ka m mee mmanwụ ama na a na-eme kọmpetishọn na mmanwụ Igbo bụ Igbo na-arụ na-emezikwe eruo m ọ bụ ka m mee mmanwụ ndị nze na ọzọ n'ọgbụ wee necha m anya sị na mkpọmkpọ eme m ife na m eje na-eti mmanwụ na nsoro mkpọmkpọ tiwe okokoko a na-egboro ọbịa ndebe anyị ọkwa nsọ nya ka m ji necha ọgbụ anya a sị na a na-achọ ndị siri ọzọ ka abatielebe mmanwụ m wee tiwe ọ bụ fa na-ekene m anya ọ na m eche echichi ka m mara amara nwoke ọ bụ na amụrụ na n'Igbo chiri ọzọ ma bụrụ eziokwu ndọgbụsị na nna atọ ọsịnsịba ka enene nya ka m jiri kpọọ onye isi ọzọ si ya biko ngọngọrọtọ ngọ ọnụ nya kpekere m aka na agada ka ama m ugbugbo okpu ọzọ ọkpa aka na agada okpuru okpu ọzọ nke onye Igbo na-ekere mmanwụ kparịa aka na agada ka mma na nke iji na-agada okpuru okpu ọzọ ka njụwa anya m ajụjụ ọkwa ya ka nwoke eji ikpe ọ bụrụ na okpu okpu ọzọ nsịba na ebe a bụ ekpu okpu ọzọ na agada nke agada ọzọ nchịtọba eji mara Igbo gboo gboo ugbu a na-echenye m ọzọ okpu ekpu na isi bụ ọzọ ekpu ekpufu nke agada bụ ọzọ nchịtọba enecha m anya sị na nji ekwu okwu mmanwụ asị ka anyị jewe n'ọjị be mbe n'ọgbụ ebe okwu na-agara ọnụ eruo n'ọjị be mbe n'ọgbụ wee kwuwe nya m okwu wee siere anyị ike anyị dị mmanwụ na-atọ mụ ma wig nwe eze ụkpa ka mmanwụ etere na ụkpa mmanwụ ogbu ọja ndị Igbo nwa na nke ọ dịkwa ike achọghị okwu sie n'ike anyị kwuwe nya m okwu nya ka okwu ji weluwe senior bel n'ọgbụ nnukwu mmanwụ isi samba gụrụ nọkwa nso anyị na-atọ wee bido mmanwụ ewere igwe okwu wee nye isi samba o necha m anya si kedu ka ya na nne enwe ya echitaba akọtacha ya na ụmụ enwe aja eze mmụ ka ọ na-agwakwa okwu arụ eme mmụọ mkpomkpo eme m ive mkpomkpo emegbuo m ive enecha ya anya wee kọrọ ya aka were igwe okwu wee nye isi samba obibie na ụvụ wee tiwe kedu ka anya nwa bụ nsekarakwụ anwụrụ nwụji anọghị na ana mebe mmọnwụ necha ụmụachi jere Ọnịcha mara mmanwụ anatụ na ewere ọkpa ado n'ife toro ogologo ka ha zakọba agụ na-ada ajọ maka akọrọ ya aka mụ ka a na-agwakwa okwu mkpụmkpụ ije mụ na mkpụmkpụ onye ka m ji akọrọ nya m akụkọ mana ana m agwafa fa mara mma na igwe okwu ba n'aka mmanwụ eme ọkwa ya ka emechara were igwe okwu wee nye n'aka mkpọkọwa gbu niile sịba ngọngọrọtọ ngọ ọnụ ọ na-ekwe m anya ka alụsị aha n'aka na abọ ka eji evu oke alụsị ọsọkwa ya bụrụ nwa alụsị na-eyi eji aka na abụọ bụ nya m ife ọkwa ihe mere eme ọgbọ wee gbajuo mkpọkọ Chukwu Okike kere mmanwụ arụ ọbụnago si anya biko ngọngọrọtọ ngọ ọnụ nye ekwekwene ka nwa nwaanyị ndị ọkpụkpụ mmanwụ niile okwu wee sie m ike n'aka wee kwuwe okwu si na ọ na-abụ nwata ji ama mfe ozigodo igwe maka nwata amara okenye ọmara ndị gboo o ji eme nwata nọrọ okenye sọta ibegere ji ọmata anụ kpọrọ nkụ ndị ọgbụ wee necha m anya dụọ n'uvu were ji na ọkụkọ nye nna aka mbinie naba ebinie m ụka nnaba Igbo na onye ibe na-eso na ọnwụ ike ịmakwa ebinie m ije ka nnawara onwe m nnafụta n'ezi oke na nka na ọgbụ nke a bụ nna anara onwe m ọkụkọ e nyere n'aka fenu wee chụrụ ya ọsọ achụcha m ọkụkọ chighata azụ ejide nye nchighata ka m vụrụ ji ọ bụrụ na akwa na ata na nji ntibe ogogogogogogogo ebere m akwa wee na akwa ụwa m na-achị m akwa ụwa m na-achị m onye ka m ji akọrọ onye jere mba gbara aka nata ajọjọ nna ajọ hụ ya na ndị chi ya na-azọ dị ana ka mara amara Igbo bụ Igbo ka nsere okwu esere okwu dịbe echi nya dịbe echi ka m were ka sere ọkpa akpa na igirige ọkụkọ njiji agba ebe emenwu na n'ezi ka m gbadobe tụkere na m ogbu ọja ndị Igbo ị nwere obi ụtọ na nya bụ egwu bụ nke ikiri na onyonyo gị ugbu a n'izu ụka ọzọ anyị ga-ewetakwara gị ọmarịcha egwu ọdịnala bụ nke anyị ga-ewetara gị aha m bụ Ada Igbo Juliet ka anyị dobiri ya otu a daalụ